Chief Ikechukwu Agbogu na Umuchiogu Kindred Nre n'okporochi kansụl ime obodo Anịọcha bụ onye nke gara n'ihu wee wulite ma bunite igwe ọkụ KVA nke ike dị n'ime ya tọrọ nnukwute ọtụtụ ya nakwazi amụmọlụ okporo ụzọ bụ nke ọrụrụ nke otu aka ya ruchere kilomita 200 ma tinyekwara nnukwute ụlọ ọgbakọ ezumezu nke ime obodo amụma ọlụ ịgbapụ mmiri nakwazi nnukwute igwe jeneretọ bụ nke o butere ike dị n'ime ya tọrọ atọ wee bunye ndị ụmụnna ya. Onye nta aka mbụ Ngozi Obileri bụ onye nke ga-akọtụrụ gị ya bụ akụkọ n'uso. Gọvanọ Chukwuma Soludo onye isi ndị eze ọdịnala na Anambra bụkwazi igwe nke Ọnịcha bụ igwe Alfred Achebe ọtụtụ ndị igwe ndị ọzọ ndị na-eme ejije Nollywood bụ nke onye du ha Buhari B na ọtụtụ ndị ọkpụrụkpụ mmadụ eji okwu ha eme ihe ndị ọzọ bụ ndị bịara nya bụ mmemme. In the name of God the Father, God the Son, and God the Holy Spirit. Amen. Ka ọ na-agbapezi ihe ndị ahụ ọrụ gachara bụ Chief Agbogu nke ebidoro n'ebe arụrụ igwe na-enye ọkụ bụ transformer nke bụ 500 kVA na ụzọ dị kilomita 2 na mmiri borehole nakwazi igwe na-enye ọkụ generator 300 kVA nke etinyere maka ya bụ mmiri borehole ya nakwazi nnukwu ụlọ ebe ọgbakọ nke ọ rụrụ ndị Umuochiogwu ka Gọvanọ Soludo bụ nke onye nọchitere anya ya na ya bụ mmemme bụ osote ya bụ Dr. Onyekachukwu Ibezim nke ya na nwunye ya soro bịa ya bụ mmemme toziri ezigbo obi nke ya bụ Chief Agbogu nwere ma kwukwazi na dịka ndị na-eni na ndị nri esorola n'otu ndị obodo na-enyere gọọmenti aka idozi obodo ha dị iche iche. Gọvanọ Soludo kọwakwaziri na idozi obodo bụ nnọọ nnukwu ọrụ nke ekwesịghị ịhapụrụ gọọmenti ka ọ bụrụ naanị ya ga-arụ ya kpọkuzie ndị niile eji okwu ha abụ izu n'obodo dịgasị iche iche ka ha nụrụ ọnụ ya ma bunata akụnụba ha n'obodo ha dịgasị iche iche site n'imezi ya ma kwezie nkwa na ya ga-enye obodo ọbụla kwupụtara idozi obodo ha nkwado n'ụdị ọbụla ka e wee nwee ike idozi obodo dị iche iche. Onye eze ọdịnala nke Ọnịcha bụkwazi onye isi ndị eze ọdịnala na mpaghara South East bụ Igwe Achebe toro Chief Agbogu maka inwe ezi obi inyere obodo aka dụkwazi ya ọdụ ka o jisi ike ma na-aga n'ihu. Ndị eze ọdịnala ndị ọzọ bịara nya bụ mmemme bụ ndị gụnyere eze ọdịnala nke Ukwuru bụ Igwe Peter Yanwa, ogbo ya bụ Igwe Ụmụawụrụ bụ Igwe Joel Egwu Ọnwụ na eze ọdịnala nke Akwaeze bụ Igwe Christopher Ọkpala toro Chief Agbogu ma hụkwazi ya dịka onyinye Chineke nyere ndị nri na Anambra steeti. Nọrọkwazịa n'oge ahụ kọwapụta na o were ngọzi Chineke nyere ya bunata n'obodo ha were rụọ ọrụ na-eṅomighị ụfọdụ ndị na-abụ ha nwee ego ha were ya na-achọ sọsọ okwu n'ụka n'obodo kama ha ga-esoro dozie obodo ha. Ya bụ Chief Agbogu onye rụgasịrị ihe ndị a na nri dịka ọ na-agwa ndị nta akụkọ ABS okwu kọwara n'agbanyeghị na ọ rụrụ ihe ahụ ka e wee na-echeta nna ya nwụgoro anwụ bụ Sir Godfrey Agbogu na ihe kpalitere ya mmụọ bụ ihe edere n'akwụkwọ nsọ na site n'inye enye ka mmadụ si anara ngọzi. Chief Agbogu keleziri Gọvanọ Soludo maka inye ohere na ịkwalite ọnọdụ ezi nchekwa na Anambra steeti n'agbanyeghị na ihe siri ike n'obodo a na obodo Naijiria gbaa gburugburu kpọkuzie ndị Anambra ka ha nyere ọchịchị na ugbu a na Anambra aka ịhụ na agamnihu na-aga n'ihu n'obodo a. Onye ji ọkwa Managing Director na Chief Executive Officer nke ABS bụ Sachido Obidiegwu soro wee bịa ya bụ mmemme ebe ndị Umuochiogwu Kindred nọrọ wee nye Chief Agbogu nzere ebe anụkwasị wee tie egwu dịgasị iche iche nke onye Nollywood Buhari B nọrọ gụọ egwu nke ya na ọtụtụ egwu na egwu mmọnwụ site na Umuochiogwu nke dị na Nri. Abụ m Ngozi Obileri.